Ụtụtụ ọma na ndị ikwu, ndị ibe, ndị enyi na ụmụnne na ụmụnna, unu abụọla chi. Eji m aka na anyị rahụrụ ụra n'elu akwa ndị anyị dị iche iche ma kulie n'ụtụtụ a na ndụ na ahụ isi ike. Ya bụrụ otu ahụ, ụtụtụ na nsọpụrụ na njem mmadụ sara Chineke anyị bi n'eluigwe n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Ihe anyị ga-ekwu n'ụtụtụ a bụ ihe a na-akpọ Ndi Ochonganoko. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja ka nne ya nọ dịka nsi anọrịkwa n'oge ndị gara aga. Ngwanụ ka anyị malite. N'elu ụwa dum, o nwere ọtụtụ ndị mmadụ dịgasị iche iche na akparamagwa ha na-akpa. Ọ dị mma ka ị mata onye ọbụla gị na ya na-emekọ ihe, ka ị mara ụdị agwa onye ahụ na-akpa, ka ị mara ma ụdị agwa ahụ ọ bụ agwa kwesịrị ka gị na onye ahụ na-enwe mmekọrịta. Inyocha ya bụ na agwa onye ahụ na-akpa bụ agwa dị mma nke ga-eme gị na ya nwee mmekọrịta. Ọ gaghị ebutere gị ọdachi, ọ gaghị ebutere gị nsogbu ọbụla, ọ gaghị ebutere gị ihe ọjọọ ọbụla maọbụ mkparị. Ndị a ị ga-enyocha ya tupu gị na ndị mmadụ maọbụ gị na mmadụ ebido nwee mmekọrịta. Mgbe ọbụla ị nwere nleru anya dị otu a na nyocha dị otu a, ọtụtụ mgbe ị naghị enwe nsogbu. Mana onye ọbụla ị hụrụ ịchọ ka gị na ya dị na mma, ọ na-ebute mkparị, n'ihi na ọtụtụ ndị mmadụ abụghị ndị ha na mmadụ kwesịrị ịbụ enyi n'ihi akparamagwa ha. Iwepụta onwe gị ka gị na ha dị na mma n'uche nke ha, ọ na-adị ha ka gị na ha unu aharana, unu nọ n'otu ebe. Ọ naghị enwe ihe na-adị ka onye dị otu a ka m kwanyere ya ugwu a na ọ bụ ugwu ruru ya. Ha na-ahụta gị na ịwụ ọgbọ ha. Ọtụtụ ndị mmadụ kwa ịhụ ha mgbe ọbụla ilere ha anya n'ihu, ọ dịghị ka ndị dị otu a ha dị njikere inyere gị aka ma ị nwee nsogbu ọbụla ma ọ bụ inwe ajụjụ ma ihe ọbụla enyemaka ọbụla ị chọrọ, dịghị ka ha ga-enyere gị ya. Ndị dị otu a wee na-enwe ka gị na mmadụ si na-ekwu okwu, ha eburu anya ha chịsa ebe ahụ na-ekwu okwu ahụ. Ọ na-elegharị anya ọhụ gị ka ọ si agwa, ọ dịghị ka onye anyị nwere ike ịkọrọ ya mkpa gị, onye anyị nwere ike ịgwa nwunye ihe na-anyị gị arụ n'obi, ị nwere ike ize nwere ya. N'ihi dịka iru ọtụtụ mmadụ dị mgbe ụfọ, ọ bụghị otu obi ha dị. Ya mere enwere ike ịhụ ndị ihu nkechi mgbe ọ bụ na ihu ha na-ata akpụ, iche na onye dị otu a bụ onye obi ọjọọ. Mana mgbe i ruru onye ahụ si hụ na onye a bụ ezigbo mmadụ. Mana ndị nke bụ mgbe ọ bụ na amụ nọ ha n'eze, ha na-achị, na-enwe mkpakọrịta, na-enwe ụdị okwu ha na-ekwu isi na onye nke obiọma egbukwe ya. Mana iru onye nso ịhụ na o nwere obi ọjọọ karịa ekwensu n'onwe ya. Ndị Ochonganoko bụ ndị ha na mmadụ na-emekọ ihe, onye a kwesịrị kpachapụ anya. Ị ga-ele anya si mba onye nke na ọ ga-enyere m aka kọwara ya mkpa m maọbụ kọrọ ya ka o si wee dịrị m, onye a ga-eweta enyemaka. Ọ gaghị anọ n'ọrụ onwe mgbe ọbụla ọnụ ya na-efegharị, ọ na-ajụ, ọ na-eme ka ihe ọbụla mmadụ na-eme maọbụ ihe ọbụla gbara mmadụ gburugburu ka ị kọrọ ya ka ọ mata. Ịkọ ọ bụkwa na ọ ga-enyere gị aka, kama ọ ga-enyere gị aka o butere gị mkparị, kama ọ ga-enyere gị aka o buru aha gị na-aga gburugburu ebe ahụ ị nọ maọbụ ebe ị na-arụ ọrụ. Ndị na-amaghị ihe gbasara ihe ahụ ga-amazie, mana ọ bụghị gị kọrọ, nwekwara onye ọzọ ịkọrọ ya nwa. Ị nwere ike ịgakwa onye Ochonganoko si nna o nwekwara ihe na-akpa m maọbụ nne, ihe dị otu a ka m chọkwara. O debe ntị n'ala, iche na ọ gị na mmadụ na-ekwu okwu, ịkọwa kọcha ka ị na-akọcha na-apụ, o mee gị otu ahụ isi wee kọọ ya, osikwa otu a chịrị ya gachi ndị mmadụ n'aka. O nweghịkwa aka o nyere gị. Ọ ga-waga kọrọ ndị mmadụ, metọọ aha gị. Ọ gakwa na-akọrọ ndị mmadụ n'ọnọdụ ọ na ya enwere na aghara enye gị, kama ka ọ ga-esi wee kọọ ya ka onye ahụ hụta gị na ebughị ezigbo mmadụ, mana o nwekwara ihe ọjọọ i mere. Sọọsọ arịrịọ ka ị rịọrọ, sọọsọ nkọsa ka ị kọsa, mana ọ tụgharịa ya ọ dịkwuo ka o nwere arụ imere. Ụdị onye a bụ onye bụ ndị Ochonganoko a na-ekwu. Ọ bụ ndị bụ ị na-akọrọ mkpa gị, ịkpachapụ anya, gị na-enwe ihe nọ gị n'ihe ntọala obi gị. Tupu ikwupụta ebe ha nọ, ị ga-akpachapụ anya, maka na ndị a abụghị ndị nwere ịhụnanya inyere mmadụ aka. Ha nweghị kịka nke onye ha hụtara na onye adị otu a agaghị enwe ike. Ọ bụghị ụdị onye ha chọrọ, na ele ya onye ha chọrọ bụ onye ha ga na-enweta n'aka ya, ọ bụghị onye na-enweta n'aka ha. Ihe na-ekwesịghị ịpụ okwu na ịkọrọ ha, Ochonganoko ga-eme ya ọpụ okwu
ka ọ ga-esi mee ya ị na-ajụ ọkwa sọsọ arịrịọ ka m rịọrọ onye a, o nwere ihe ọzọ m mere ya, sọsọ arịrịọ ọnụ ka m rịọrọ ya, atụghị m ya mmụọ, o nweghị ihe ọjọọ ọbụla m kwuru n'ebe megide wee si otu a wee dị. Ọ bụkwa na otu a ka o kwesịrị ịdị. Iwelitezie ya mee ka ị na-asa ya okwu ka ọ bụrụ okwu n'ụka, ịnụkwazie nke gị nwa na-ebu n'obi ma ọ bụ nke na-atụghị anya ya, ọ gwaghị ya gịnịkwana ka ị mere, onwe ihe ọjọọ ị mere, sọsọ arịrịọ ka ịrịọ, sọsọ mkpesa nkọsa dị ka o si akpa gị, ọgwụna sọsọ njọ gị, ọgwụna mmehie gị. Ya mere mgbe ọbụla anyị na onye ọbụla na-emekọ ihe, ka anyị mara ụdị onye ọ tupu enwe ihe a chọrọ ịkọsa onye ahụ nke anyị na-achọ ka ọtụtụ ndị mmadụ mara, anyị nwere ike ịga n'ihu wee kọsa ya. Ọ bụghị ihe ọbụla maka na mmadụ mụrụ amụ gị na ya na-ekele, gị na ya na-enwe mmekọrịta, na-ekwu, na-eme onwe ha ara ka o si mee gị ịgbapụ onye ahụ. Ọ bụghị otu a ka ọ dị. Ọ bụghị onye ọbụla enwere je kọsawara ihe ọbụla na-akpa gị. Ị ga-akpachapụ anya, ịkpachapụ anya, ukwu ga-adịrị gị. Ụmụ ọtụtụ ndị mmadụ na-eme, ndị nwere uche, nwee ihe na-ara ha ahụ ma ọ bụ ihe ha chọrọ inweta n'aka mmadụ ma ọ bụ enyemaka, ha agaghị agwa ndị ahụ. Ya bụkwa sọsọ ndị ahụ bụ ndị nwere ike ịzọpụta ha site na nsogbu ahụ, ha agaghị agwa, kama ha nwụọ n'ime nsogbu ahụ. Ọ bụghị na ha ahụghị ọnụ ma ha ahụghị ike ha ga-eji wee gwa onye ahụ. Ha nwere zuru ihe ndị a, kama ihe butere ha ji ha agaghị enwe ike ịgwa ndị a bụ na ha marago ụdị ndị ahụ bụ, eleghị anya site na mmekọrịta ndị ahụ na ndị ọzọ nke ha na onwe ha nọ n'ihu ha, ihe ndị a wee mee nke ha na onwe ha ji anya ha wee hụ. N'ihi ya ha ezewe onwe ha, ha achọghị ka ihe mere maazị nke mbụ ka ọ ihe ga-eme ha, achọghị ihe mere nwaada dị otu a maọbụ oriakụ dị otu a ka ọ bụrụ ihe ha ga-agabiga. Ya mere onye ọbụla na-eme ihe kpachapụ anya ka ịda nke n'aka ndị Ochonganoko. Ọ bụrụ ndị Ochonganoko a na-ezekwa ha eze, jisie ike zee ha, maka na ị na-eze mmadụ apụtaghị na gị na onye ahụ nọ n'iro. Enwere ike eleghị anya ebe ị na-arụ ọrụ, nwọtụ ndị mmadụ ị na-enye ga n'ezo pụtara na gị na ha adịghị na mma, n'ihi na ị chọghị okwu na oke, chọọ nsogbu, ị na-anọrọ onwe gị. Sọọsọ ha ejikọrọ gị na ndị ahụ bụ ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma. Ma ọ bụrụ na ụhụ n'ụtụtụ ọ kafee ụtụtụ ọma, unu rahụkwara ọfụma, ebe ahụ ka ihe niile ga-abụ. Owu ndị gị na ha na-arụkọ ọrụ na otu ụlọ ọrụ, n'otu ime ụlọ ọrụ, ọnwa ọrụ a na-enyere unu rụwa, ha enwee ihe ha ga-ajụ gị, ha bịakwute gị jụọ gị esa ha. Onwe nke ị ga-ajụ ha gbasara ọrụ nke ndị nwe ọrụ maara, ejụọ ya. Ọ sị na ọ gaghị asa gị ya, ịma na ị ga-eburu okwu ahụ gaa n'ebe ndị okwu ka mma n'ọnụ, ndị ahụ ga-etinye ọnụ na ya, mana ọ gaghị asị ya agaghị asa gị, n'ihi na ọ maara na ọ sị na ọ gaghị asa gị, ọ bụrụ na onye nwa ji ọrụ, onye nwa mere ọrụ agaghị n'ihu, ọ gaghị ekwe. Mana ihe gbasara gị nwa na onwe gị dịka mmadụ na-abụghị ihe ọrụ, ihe nke gị gbasara gị, ọ bụghị ihe ị ga-ewepụ ọnụ kọrọ ha. Ị gaa n'ọtụtụ ụlọ ọrụ, ị ga-ahụ ndị ha na ibe ha ga-anọ n'otu ụlọ ọrụ na-arụkọ ọrụ. Ị nọrọ ebe a, ikekwe ebe ị na-ele anya n'ihu, ebe a ọ ebe onye gị na ya na-arụkọ, ebe a nke ọ nọ, o cheghị ihu. Ị na-anya anya ebe nke ọzọ, ọ bụrụ ebe onye gị na na-arụ ọrụ nọkwa, o cheghị ihu. Mana unu nwere ike ikwucha ihe niile dị iche iche, mana ihe ntọala nke obi gị ma ọ bụ mkpesa ma ọ bụ ka o si wee jide gị, ọ gaghị ama ya. Ọ bụghị na ị kpọrọ onye ahụ ụgwọ, kama na ị na-eze nsogbu, ị chọghị nsogbu, ị chọrọ ịnọrọ onwe gị, ị chọọ ihe ga-ebute okwu n'ụka gị na onye ahụ, maka na ịmaga ụdị mmadụ onye ahụ bụ. Ọ bụghị onye na-echekwali okwu, ọ bụkwana onye ga-enyere gị aka ma ị bịakwute ya si ya biko na ihe dị otu a na-akpa gị na o nyere gị aka, kama ọ ga-enyere gị aka o mee ka nsogbu gị ahụ bawanye ụba site na ihe ọ ga-agwa gị nke ga-eme ka iwe wee gị, ịsaghepụzi ọnụ, ọ kọrọ ụwa dum otu isi bịakwute ya wee yọọ ya ihe. Ya mere ọtụtụ ndị mmadụ ji na-akpachapụ anya na-agba n'aha ndị Ochonganoko, maka na ha abụghị ndị ha na mmadụ na-emekọ ihe obi eruo onye ahụ ala. Ndị Ochonganoko nọkwa na ndị na-enye mmadụ ego, ndị na-ebinye mmadụ ego. Ọtụtụ mgbe ndị mmadụ anaghị agakwu ha n'ihi gịnị? Ihe gị na ha ga-eme na nzuzo ga-apụta ihe. O nweghị ihe butere ya, mana ha chọrọ ka ha mebọọ gị, ha chọrọ ka ha mee ka ị bụrụ onye nọrọ ala. Ụdị ndị a adịghị mma ha na mmadụ imekọ ihe. O nwee ihe gị jikọrọ gị n'ahịa, ha bụrụ ihe ọrụ ma ọ bụ ihe ime obodo, unu mee onye ọbụla gawara onwe, mana mkpa nke gị dịka mmadụ Chineke kere, zobe ya n'iru ha, ekwekwene ka ha mara ya, maka na onwe enyemaka ị ga-enweta n'aka ha. Ọhụkwa nnọọ ebe ahụ ka ọ ga-akwụsị,
ha ga-ebu gị wee gawa, nke pụtara na ụdị ndị ahụ bụ ndị a na-akpọ ọchọnganoko. Ha na-achọ ebe ọ ga-eme gịnị ka ha chọta okwu na ụka, ha nụta ọpụta nsogbu, ha maa ka esi eme ka ha na mmadụ na ibe ha wee dị na mma, maọbụ ha na mmadụ wee dị na mma n'ihi gịnị onye ahụ mepere ọnụ wee gwa ha ihe na-akpa onye ahụ. Otu a ka ọ ga-aha m n'ọnụ n'ụtụtụ a. Ọ ga-adịrị anyị mma na eke, dịrị anyị mma na orie, dịrị anyị mma na afọ, ma dịkwa anyị mma na nkwọ. Ihe ọ bụla bụ ihe ọma anyị na-achọ, Chineke ga-enyezu anyị ya, mana nye mkpụrụ onye nwanne ya anya ụfụ. Onye ihe ọma mere nwanne ya ewere aka elu kelee Chineke, nwee obi ọtọ n'ebe onye ahụ nọ, nke ya ga-eru ya aka, maka na Okechukwu si arụ ọrụ. Elee anya nke Chukwu ga-emere ya ga-akarị nke o mere nwanne ahụ maọbụ onye agbata obi ahụ o so wee ṅụrịa kelee Chineke. Ngwanụ ka ọhịa dịwa ka nwa ama ụbọchị nta na owere nchi ka anyị ga-achụ ya. Ngwanụ daalụ, ka emesịa.